Nwata amara nwa ga-eburu na ya ehi, maka na nne ewu na-ata agbara na nwa ya na-ele ya anya n'ọnụ. Ihe agwọ hụrụ aghaghị ito ogologo. Ihe onye na-eme ka eji mara ya. Nwa agụ anaghị ata ahịhịa. Onye nọ ya n'ụzọ n'igwe anaghị ama ya cha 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 cha. Ọkwa ndị be anyị sịrị na ekwughị ekwu gburu okenye, ma anụghị anụ gburu nwata. Ihe ọjọọ baa afọ, ọ bụrụ omenala. Mana asọkata eze arụrụ ala na-ekwu nkata n'ihu gwa ya okwu, arụsị kpakara ike egosi ya osisi ejiri pịa ya. Ihe m ji amara akwa mmiri bụ maka ozizo ya, maka aja m ọma ụma. Ee. Ọkwa nwata gwa m ebe ọ na-eje, agwa m ihe ọ ga-ekwu. Ebe a na-adụ nwa nwere nne ọdụ ka nwa enweghị nne na-amụta ihe. Nwata etoghị eto wara ọgọdọ, ikuku eburu ma ya ma ọgọdọ ya. Atụọrọ ọmara mara, ma atụọrọ ofeke ofe n'isi n'ọhịa. Agbachi egwu ọla n'ukwu. Ụmụ Igbo, asị m ka m jụkere unu. Ọ bụ ihe a na-akpọ gị ka ị na-aza, ka ọ bụ ihe ị na-aza ka a na-akpọ gị? Agụọ nwata aha, ọ dị ka echiri ya echichi maka na aha onye na-edu ya. Aha m bụ Nwanneka, nwanne ka ọyị, ọyị bụ onye ọzọ. Ndị be anyị sịrị n'okwute onye bụ nwanne ya, ma ọnya ka ọyị na-eje ite no. Nwanne dị na mba, nwanne amaka, iwe nwanne ru n'ọkpụkpụ. Onye amaghị nwanne ya bụ efulefu, maka na mbọsị a ga-eti egwu nwanne, ọ ya wara ọsọ, maka na ya onwe ya nwere nwanne. Gị onye ọma na-ege m ntị, gịnị bụ aha gị? Gịnị ka aha gị pụtara? Mgbe Igbo bụ Igbo, mgbe elu gbara ọsa, nne na nna na-eche echiche ọfụma tupu ha abaa nwa ha aha, maka na aha onye ka eji ama ya. A na-esi n'ezinụlọ nwa siri pụta agụ nwa aha. A na-agụkwazi nwa aha site n'ọnọdụ nne na nna ya maọbụ ikwu na ibe ya nọ tupu maọbụ mgbe a mụrụ ya, nakwa ihe a na-atụ anya na ndụ nwatakịrị ahụ n'ọdịnihu. Aha ọbụla ị na-aza nwere ihe kpatara ejiri baa gị ya. Ọ bụ gị na ị maghị, jee jụọ nne na nna gị. Nwaanyị mụọ nwa nke mbụ, ọ nwụọ. Ọ mụọ nwa nke ịbụọ, ọ nwụọ. Ọ mụọ nwa nke ịtọ, nwa ahụ dịrị ya, ọ gụọ ya Ọzọemena. Ajụzie gị gịnị bụ aha gị, ị sị na aha gị bụ OZ. Aha gị bụ Ọzọemena, ọ bụghị OZ. Nwaanyị a kọrọ ọnụ nwa mụta nwa, ọ baa ya ka ọ gụgụọ ma akwa. Onye a na-agbara izu ma ọ ga-abụ nwoke ka ọ ga-abụ nwaanyị, ọ mụọ nwa, ọ gụọ ya Nkechinyere m ka mma. Unu ma na akpọbiri aha akpọbiri nghọta ya. Ọ bụrụ na a jụọ nwa agbọghọ gịnị bụ aha gị, kama ị ga-asị na aha gị bụ Nkechinyere m ka mma, ị sị na aha gị bụ NK. Kama ihe ị ga-asị onye ahụ bụ na aha m bụ Nkechinyere ka mma, mana nkenke ya bụ Nkechi. Aha gị abụghị NK. Ụfọdụ ndị mmadụ chere N'aha Igbo anyị bụ aha ime obodo, wee chefuo n'aha onye na-ekwu ihe ọ bụ. Your name is your identity. Ndị na-aza Queen B na Stacy Leon, ka m jukene gị, ị bụ onye ọcha ka ị bụ onye Igbo? Ndị pụọ akpụrụ Albert, ma chetakwa na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere, ọ ga-akọkwa oke. Nwafọ Igbo, jiri ehihie chọwa ewu ojii, jekwa chọwa akwa gị ebe ị sara ahụ, maka na atụrụ gburu ebule bụ aka nwa. Egbuo dike n'ọgụ ụlọ, ebe n'ọgụ ama achọwa dike. Ejikwana igwe agwa onye ọcha okwu, ebe nwa nzari juru afọ ka na-ebute ozu ya. Ị na-ege m ntị n'ihe m na-ekwu? Kụpụ mmiri nọ gị n'ikpere tupu o rue gị n'ọba aka. Onye mere ka oke busu achụwa ya ọsọ, onye kpọrọ nkata ya nkirika, agbata obi ga-eji ya kpụọ ahịhịa. Kunie ka m zaa ụlọ bụ ọchụchụ. Anagara nya ma onye onye ragba nna ya kwesịrị ọbụrụ omenala ka ọ gbagide ọsọ. Onye nwere ntị ya nụrụ. Ọbadaeze nwa Nsụka